biko ife anyị chọrọ ikwu na onye a chọrọ advice chọrọ ndụmọdụ onwe ife ị nwere ya enye ndụmọdụ ị ga-enye dele ya na comment ọ ya nọ na comment section wee pickzie from there ahọsị m ụzọ bie memere ka mmadụ mara mee use na ihe na advice comment ye or whatever wee mee video ọ bịara my DM so na-agwazi nsị m biko sister no nwe problem ọ na-efesi na this South ọ nọ no nwe problem ọ na-efesi na ya aka anago sense na aka anagola eli mgbe na ọ dị ka guys na Chukwu na-akpọpụta m na Chukwu ifo ndị na-eme appreciate on my handwork on this my platform. Not some of you will be saying a lot of things that is they insult me like say now you they buy data for me to they make this video like say now you open TikTok for me you don't get TikTok for account go for your own do what you want to you don't need to come my own they say they insult people people why I insult if you talk say I insult you know say now you be the person why I insult because I know they mention person name here and they just say ndị ala ndị anụmanụ ndị nkewa ndị nke you know things otu ndị Igbo sikwa you know achị ikwukwu okwu sometimes and na-eyiso ndị ala onye ala dịka you don't put it as no insult in them anya physical even in life I don't insult person papa mama I don't insult person but this is a word in they use where I make my own content so that you know ya ba okay from here and kpọrọ we ke mezi onye o listen na ife na akọ from we ke banye isi you want to go in as na na mad insult real life I don't insult human being mandin tola mandi tom adịm akpali mmadụ so if there's never asị na akpali ụmụ nwoke bai ife nje use ọnụ mkpali a bụ ife nje use ebu ka fa wee nwe ike gave video m gelo enis wee nwe ike mụta ife you want to because onwe ife dị ka na fa na akpakwuzi akpakwu n'ife afa jeli na nnukwu nwaanyị obodo ọ nke a na-enwe kasimarụ so ya me nje use that word so ka m ga straight to my point. You understand? So this person na agwa m na ya nwere mminwu and na mminwu anụ o butere n'obodo a na onwere mminwu wee si from Nigeria wee bịa here ọ bịa o si from Nigeria bịa ọ dị normal wee bịazie ebe wee bụ na ife a na-ala bụ ọktais ọkwa nlakọrịta sidis na fa na like nyama to nyama na fada like okpu nna be enyi ịghọtago na oyi okpu nna be enyi lena obere oge nke nwaanyị amịchapịa wee bido wee surube ihe nsuru no ife a ka o megidezi no ka o si wee jete mminwu mụ biko na ọ chọrọ ka ndị mmadụ nye ya advice na this comment section so if o share the video o share ruo n'ebe o jidebe if you nwere ndụmọdụ chi nye drop your own opinion or your own advice under the comment section so that all ya afia mara ife ọ ga-eme o si na ya chie na bai n'okwu niile na mgbọ niile na-atụ na-adịa gbumgbumgbum n'isi na ọ chọghị na Nigeria back to Nigeria but na ya mara ka o yisi wee jebe wee siba nwaanyị na ya chọrọ ịnụ ya were na ya nwa bụ mminwu na ya mara ma onye ji echọba ndị bi mminwu ibie ka onye mee gị na ifere na-emezie n'obodo anụwa na-aghọta mana na ndị be anyị ya aghọtara n'obodo anụwa na-aghọta ịmụ ife mminwu agasị ịghọtago na o nwere ike ibute nwaanyị like this nwaanyị anụka bụkwa ntị ochie ntị ọfụ na o nwere ike ibute nwaanyị asị ya even me hey I'm sick wena I'm sick. Hey, I'm sick. Then the person nyawa na just say why you say you are sick, what is wrong with you? Or say any abum you know na father hide the things but na na check on na Nigeria ke ko isi we nwaanyi build mminwu o ye kwo ngwate ya na abum mminwu ka yanwa we bia na yanwa bi mminwu ka fa mminwu wazia together nya mazi ko isi we menya bife typical sinye ndumodo no nwe go ye bu mminwu o bute from nuku nwaanyi umu ni ikpu nwaanyi obodo we na bai ke ko si succeed we no nwaanyi n'ike agwugie ya try gidego na ya chozie na even na fa omugo ibu ahụ omuru ofu na uti onye nka mu ofu uti onye nka na ya chọrọ ịman in fact achukwu mebere oburu nwaanyị na ya lapụ fanaba ka o je bai no nwaanyị but no mminwu issue a bụ problem ye biko na ọ chọrọ ịnụ advice na comment section ka ife fa chọ ka fa mee onwe platform nwee ike na organize mminwu people no group ka elu ebe a wee chọba or something like that o nwere idea kọwara ya na under comment section all the free to express your way to me on DM. Give me ya makwu ya. O ya bịa na comment section shake ya mari funu kwu biko kenenu. Ọ bụ na o nwe platform o nwe ka esi organize ya mminwu meet each other. Something like that. Biko drop your own opinion.
daalụnụ rinne biko vidio a dị very important watch ya ruo n'isi ebe ọ jedebe, ị drop your opinion biko kenenu daalụnụ.